Agadi nwaanyị daadị ugboro abụọ agụọ ihe ọ bụ n'okpo ọnụ. Nke a ka m ji anabata unu n'akụkọ rigbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, otu ụlọ ọrụ mba Germany nwe ahọpụtala steeti Lagos dịka ebe mepere emepe nke abụọ akacha nwee gbalụ na mmekpa ahụ n'ụwa niile. Nke a bụ nke afọ 2021. Ndị a mere ihe nchọcha a kwuru na ihe a gbadoro ụkwụ mee ya bụ nchekwa, ndọrọndọrọ ọchịchị, enweghị nchekwa, ọnụọgụgụ ndị mmadụ, mkpọchi ụzọ na ihe ndị ọzọ. Ha kwenyere na ihe ndị a na-ebute gbalụ na mmekpa ahụ nyere ndụ mmadụ. Na nke itoolu, ọtụtụ ndị mmadụ emena ngagharị iwe na Abuja ebe ha na-achọ ka onye isi ala bụ Muhammadu Buhari pụọ n'ọchịchị. Ngagharị iwe a bụ nke ha kpọrọ Buhari must go bidoro n'isi ụtụtụ Mọnde ebe ndị a na-eme ngagharị iwe nọ na-agụ Buhari must go. Ihe onyonyo gosiri ebe ndị a na-eme ngagharị iwe nọ na-ekwu na ha agaghị amụnye tanya ọkụ n'ihi na enweghị mmanụ petrol bụ nke ọnụ ahịa ya rịrị elu site na Naira 87 ruo 116 kamgbe onye isi ala bụ Muhammadu Buhari were ọchịchị. Na nke asatọ, onye gbaburu Olympics ama nke ọma na mba ụwa bụ Usain Bolt na nwunye ya bụ Cassie Bennett anabatala ụmụ ejima ha. Ụmụ ejima a bụ ụmụ nwoke bụ ndị agụrụ St. Leo Bolt na Thunderbolt. Bolt gosipụtara akụkọ obi ụtọ a n'ụbọchị Sọnde iji mee ncheta ụbọchị ndị nna. Na foto a o gosipụtara Usain Bolt na Cassie ka a hụrụ yi akwa mara mma ya na ụmụ ejima ha. Nwa ya nwaanyị gbara otu afọ aha ya bụ Olympia Lightning Bolt sokwa na ya bụ foto. Paul ist der schnellste aus den Blöcken. Jetzt kommt er und jetzt ist Usain Bolt nicht zu halten. Nein, er gewinnt. 9,58. Na nke asaa, otu nwaada Igbo aha ya bụ Chinwendu akọọla ka nna ya si hapụ ya na nne ya n'ụlọ ọgwụ ozugbo a gwara ya na ọ bụ nwa nwaanyị ka nwunye ya mụrụ. O dere sị, unu bụ ndị na-ekwu na nna unu bụ ọkaibe, unu nwere afọ ọma. Nna m hapụrụ anyị n'ụlọ ọgwụ ozugbo dọkịta gwara ya na nwunye ya amụọla nwa nwaanyị. Dịka ọ gachara ọnwa 9 ọ nọ na-eti ya ihe kwa ụbọchị. Ọ gara n'ihu kọwaa na nna ya yiri nne ya ọfọ ka ọ nwụọ n'afọ ime. Ọ gbakwunyere na nne ya mechara mụọ ya bụ nke mere eji gụọ ya Chinwendu. Na nke isii, nwafọ mba Scotland bụ Billy Gilmore ebutela ọrịa coronavirus bụ nke ga-eme ka ọ ghara isonye na mamaka ga-adị n'etiti mba Scotland na Croatia na Euro 2020 ngwa nke a ga-agba n'ụbọchị Tuesday abalị 22 nke ọnwa. Onye a na-agbara Chelsea bọọlụ bụ onye mere nke ọma na mamaka dị iri n'etiti mba Scotland na England. Ọ ga-ebido nọrọ onwe ya mkpụrụ ụbọchị 10. Ọ bụ Scottish FA wepụtara ozi ya. Na nke ise, onye isi nke Economic and Financial Crimes Commission EFCC n'aha mkpirisi bụ Abdulrashid Bawa ekwuola na aka chịburu steeti Lagos n'oge gara aga ma bụrụkwa onye ndu nke APC n'ala anyị bụ Bola Ahmed Tinubu ka a na-enyocha ugbu a. Bawa kwupụtara nke a n'izu ụka a n'oge ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ. Ọ kwuru na ha chọrọ Asset Declaration Form Tinubu site n'oge ọ bụburu onye isi na Lagos Zone. Ọ kwuru sị, anyị ebidola nnyocha, oge a na-eme nnyocha ọ naghị agwụ n'otu ụbọchị, ọtụtụ nnyocha ka anyị na-eme kwa ụbọchị, ka o kwuru. Na nke anọ, onye na-agụ egwu ama nke ọma n'ala anyị bụ Daddy Shoki akpọtụrụla gọọmenti steeti Delta n'ihi ọnọdụ kampụ nke Warri Wolves FC dị. Ọ kọwara ya dịka ihe ihere nyere gọọmenti steeti ahụ. Lee ka kampụ ndị na-agba bọọlụ dị, kedu ka ha ga-esi mee nke ọma na ligi? Ọ jụrụ ajụjụ sị, unu maọbụ ụmụ unu o nwere ike ibi ụdị ọnọdụ a? Ọ gbakwunyere na ya bụ ọnọdụ ekwesịghị ka mmadụ biri. Na nke atọ, onye minista na-ahụ maka ọdịmma ndị mmadụ, disaster management na social development bụ Sadiya Farouk ekwuola na ọchịchị etiti emefuola njeri $5 kamgbe afọ 2016 bụ nke ha ji achụ ụbịam ọsọ n'ala anyị bụ Naịjirịa. Dọkịta Umabindi bụ onye nọchitere anya onye minista na mmemme mere na ngwụcha izu ụka na Adamawa steeti kwuru na onye isi ala bụ Muhammadu Buhari kamgbe afọ 2016 emejupụtala nkwa o kwere iwepụta ndị ala anyị dị 1 nde n'ọnụọgụgụ site n'ụbịam site n'itinye ego dị $1 njeri n'aka National Social Investment Program iji belata ụbịam nakwa aha ha otu.
Na nke abụọ, ndị Christian Association of Nigeria ngalaba steeti Delta ebidola obubuọnụ n'ekpere abalị atọ n'ihi akụkọ mwakpo ha natara bụ nke kọwara na ndị ọlụọgbalaga maọbụ ndị Fulani jihadist chọrọ ịwakpo Asaba na Agbọ. N'ozi nke ndị Fulani jihadist adịgara gọọmenti steeti Delta bụ ebe ha nyere aka na-achị steeti ahụ iwu ka o bugharịa ihe o kwuru banyere mmachi ichi ehi na steeti ahụ. N'ozi nke onye isi oche ha bụ Silvanus Okorote bịanyere aka na ya gbara ụlọ ụka dị iche iche na steeti ahụ ka ha bido ọbụbụ ọnụ ekpere mkpụrụ ụbọchị atọ iji gbochie mwakpo a. Na nke mbụ, site na mkpamkpakpara na Gulf Estate GRA Enugu n'ụbọchị Sọnde bụ ebe otu onye uwe ojii bidoro na-agba egbe aghara bụ nke gburu mmadụ 5 ma merụọkwa mmadụ 4 ahụ. Aka na-achị steeti ahụ bụ Ifeanyị Ugwuanyị agala n'ụlọ ọgwụ ileta ndị a merụrụ ahụ. N'ozi nke onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti ahụ bụ Nnanyelugo Chidi Aro wepụtara kọwara ihe a merenụ dịka ihe dị mwute. Ugwuanyị kwuru na ọchịchị ya ga-akwụ ụgwọ ụlọ ọgwụ niile ndị nke a metụtara. Ọ rịọrọ ndị dọkịnta ka ha gbaa mbọ hụ na eletara ndị a nwere mmerụ ahụ anya nke ọma ma nyekwa ha ezigbo ọgwụgwọ. Onye Public Relation Officer nke steeti ahụ bụ ASP Daniel Ndukwe kwuru na anwụchiela onye uwe ojii akpara arụ a tutu ruo mgbe a ga-emecha nnyocha. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa na eme ngwa ngwa emeghara ọdachi.